Chukwu ka na-ekwu oyi na-ekwu okwu ya nụ ọ bụghị weta ka elie ịmakwa mkpa ji oyi gị nụ eze oyi ka eje nwanne nne n'ụwa ma eze oyi ka eje nwanne nne n'ụwa oyi eze oyi ka eje nwanne nwanne dị na mbanụ eze oyi ka eje nwanne eze oyi ka eje nwanne eze oyi ka eje nwanne eze oyi amakanụ eze oyi ka eje nwanne oyi metala onwe m eze oyi ka eje nwanne oji moto ebe ọga eze oyi ka eje nwanne eze oyi ka eje nwanne eze oyi ma eze oyi ka eje nwanne eze oyi ka eje nwanne oyi amakanụ eze oyi ka eje nwanne onye nwere mmadụ go ya were ego eze oyi ka eje nwanne Chukwu ekwenozi ojikom asị n'ozu sibisi enyi ka nwanne ala mana ezi oyi kaza ọjọọ nwanne n'elu ụwa ezi oyi bụ nwanne dị na mba ọya onye bụ ụzọ oyi mụnụ ụna hụ na oyi metara onwe m ezi oyi ka nwa na-abịagokwanụ ka m bụrụ ebu wee jebenu ala oli ka m na-ejelu ka nje ezite n'odogwu oyi o wee bụrụ maka Mr. Tobias Okoli Chizoba aka onye na wee ya one na Aduli Ancient Kingdom onye na wee ya nụ Tobias Odogwu onye nwere iwe iwe nụ agụ nwoke
Okole biakana Tome ya seza yi mama Oyi medalo wem lenowa Ebu engineer Tobias Okole aka Onyena Weya, one of Uli Agent Kingdom. Odogwane kwekwu ya ya bụ Onyena Weya no ogerega. Nwata gụsịrị akwụkwọ wee bido ọlụ ya ọlụ injinia an automobile engineer buying and selling cars, SUV, and also repairs and maintain all petrol engines. Odogwu ni kalaka oyebo. Oi! Tobias, Onyamani Bugo. Ichoro SUV cars. Onyamani Bugo. Chobo Onyena Weya no Odogwu. Nobu ni choro iruzi injini gi. Onyena Weya no kwa die. I cannot let a motor the mano pay and deliver with guarantee. Odogwu bia yilimo Odika yakolam Odogwu wero beji eliego Tobe yasini bagerega Oji monte mogo Ikebu yekwe momboto kambaba Dike jeje Odogwu Ezinai papa mụrụ Odogwu I will nekede Mr. John Okole aka John Cashew Ezinani mụrụ Odogwu Kamure bube jebe Kajesi Ezinne mụrụ Odogwu Obuzo onye ka na-ekwu maka ya Mrs. Martina Okole aka Ezinne Martina Ugodie Nwabeze afọ mụrụ Odogwu nwanyị ọmalụ asabede nwanyị ọbịa nne mụrụ Odogwu Achalugo wanyama Afomula munoma. Behind every successful man there is a woman. No be can call one ayemo. Kamamure buwe jebelo anje Victoria Onyena Weya ayemo. Mrs. AMAKA C. Okole aka Omasilidia Ogelimala bidia Odikoji ogwelu dia Asapete wanyi amanu Agabuma wanyi Lekere wanyi kibe yamba AMAKA Osodieli wanyi omanu Lol Tobias Okole Kaile kumakiyanu Ezayi gajo wane Ezayi gajo wane AMAKA no Oye mambo yino namba Obugi bute kelie Ima pampa jo yigiyo Ezayi gajo wane Tobias ni bezo yimo Uwa mozo ni gabo yimono Oye metalo wemo Oye ma bia yilimo Nisi kelere gi
ndị ayịghịnụ ndị jeje mba ọyọma onye bụzi ayịghịnụ Izora Sonto aka Tiger Mice Ndubusi Aku village eje ihe ala onye mo bịa yili mo webule ebu n'obusigo Tiger Mice gị ka mụ na-akpọnụ odogwu oyi Africa, Tiger Mice gakene onye nnukwu ego onye na-wezi m kene yinu n'igwe ezigbo ahịhịanụ oyi ka m bụrụ egwu wee jebenu ka je zite onye nnukwu ego Chief Ụzọchukwu Obi aka Canaanland Auto Sales Limited and the Nnewi AMAKA Autos Limited. Chief Ụzọchukwu onye na-awe ya na-asị m keneghị odogwu eji eje mgbe igirigi onye nweghị nwere ife echichi kwesịrị gị ogbueze dị gị mma n'isi obe ya sisi m keneghị nụ adịka eji eje mgbe odogwu Chief Ụzọchukwu onye ekene oke nwa mmadụ ekeneghị anyị ekene ya onye ekene obe ya sisi nkene onye na-awe ya onye ekene anyị ekene Kisili aka Izotos odogwu na Agọ Palace Lagos onye na-enwe yanụ nọọsị m kene yinụ odogwu agbasa ogobirikwanụ ọmọgọ gaba n'ilu na onye nweghị n'oweli ife kisi n'isolobili Izotos odogwu dike jeje mba n'okwu mmanwụ oji moto ma ọgọ bịabanụ bịaba dike jeje mba oriego n'ụzọ ego onye nze ka ọ na-agboro egwu Izotos adike jeje mba na-abịanụ Izotos eje ntụmanụ bilikwanụ Izotos oji ego ma ọgọ bilinu Izotos adike jeje mba n'okwu mmanwụ Izotos ezigbo oyi onye na-awe yanụ Izotos maka onye ji ego dị eme mkpọtụnụ Izotos oyi kedu maka ofe egbula m Ifeanyị Michael aka Agbogidi International Merchant Limited anyị ekeneghị odogwu Agbogidi ọgaranya nwere obi salịsalị ejentoman odogwu tutu matu network adanda igirigi egwureghi merchant n'ibodogwu dike jeje mba gịrịga oke nwa mgbede ekene Agbogidi n'ibodogwu nụ ọka anyị nwere obi eji eri ego
odogwe na-ekwu okwu ya odogwe na-eri ego na nwụlị agbọgide odogwu nụ onye na-we ya si ike na-ege nụ kedu maka high chief Ogbuefi Aku na-atakasị alụ nwanne odogwu ejejeba na luli Aku na-atakasị aka Boso Saga Block Industry agụ ejejeba nye kedegba ya Saga Motion Saga Block odogwu ọ bụ ụlọ gị na-arụ chọba Saga Block Industry ọgara inwere obi sale onye na-enwe ya nụ nọọsị m kene ihe mmeburu egwu wejebe ka nje zita oyi mụnụ odogbo Mr. Chukwuebuka Ezekwe aka ego lọrọ ụwa na ndị ịkpọ ụmụakụ uli o ji ego achụ ego na Switzerland olumekene ọgaranya nwere ego nwoke obi eji eli ego Chukwuebuka bịa yilima ego lọrọ ụwa n'Igbo odogwu ego lọrọ ụwa n'Igbo odogwu Chukwuebuka odogwu bara akụ elicha a handsome man odogwu ejeje mba onye na-awe ya si mụ kene ye una fugo ka o si adịnụ ndị nwere obi zalịzalị ndị ọma jeje mbanụ nwanne dị na mba nwanne Amaka onye na-awe ya nụ ego ga-agbaga afụfụ ọnụ oke Nwamgbenta ekene Ezeoyi Amaka nụ ọgaranya nwere obi salịsalị Okechukwu Nwamgbenta na-ekwuo omela nwanne ya ọ dịka gị akọ n'obodo gị ọ dịka gị akọkwala m n'iwere obi ebe onye na-enye enye ka Chukwu na-enye anyị ga-alaba kere anyị laba mba